mụ n'ọzọ nwa mgbagwo abịa n'ọzọ akwa nsa nwoke obiọma nekena n'ọzọ dịba ndị mmanwụ na-agwụ arọ wakwa maka egwu nye ka ya iji bịa maka na nwoke sịrị na onye nwe egwugwu maka na nwaanyị kwuru na onye nwe egwugwu ịjụ ọba ajụjụ basị na nna ba tiri egwu amalibe bakwuru basị na nnebe tiri egwu nwoke si na onye nwe egwu nwaanyị si na onye nwe egwu imilikiti ha na-azụ ozi ezi egwu ugwu ọzọ nwa mgbagwo abụọ akụkọ ka nji wee bịa akụkọ nji bịa gwakwa ka ịkọwa anya bụ egwu maka na ọ na-abụ nnabago ụlọ nhazi njete n'iji aka na nlọ ụdị na-abọ bụ ime ndeli etọra gwakwa maka mụ na-agbalụ oleke n'egwu mụ maka gịnị ndụ mmiri ndụ azụ nya ka nji wee bịa onye ka nji wee lụta ọzọ nwa mgbagwo abụọ ka ọlụ ụwa ibe ebe egwu ugwu ka anyị na-egwu egwu na-etila enu ya bụ egwu anyị na-etila enu egwu ndị na-egwu adịgo mmanwụ na-akwa akwa wakwara ekwensu nwe egwu nne m na na-agbagharị ibe nwe agbagha maka na ọgwanụ Chukwu kelegwu nyere ọbụla aka ya ijekejeli wakwara Lucifer nwe egwu ndị ụka gwabana ndị nwe eziokwu n'ụlọ nne m ụbọdị ka ma nna nala ụnyanwa na sọsọ oge ka anyị ketara na ya bụ egwu ọra na-ege m ntị ka nkọwa ọlụ na iwe bụ egwu ọzọgede na onye bụ egwu isi m huwa nsị gị na Chukwu bụ egwu katama ya ka n'ọlụ aka n'ụlọ dịka na ọ bụ Chukwu kele njele Gabriel ọdị Gabriel wegwu ozi ka ọ na-ezi dịka eziokwu wegwani Chukwu kele njele Michael ọgwụ ka eji wee mali ya ejerufak na-eje agba ma ozi ka ọ na-eje Chukwu ekesi ebe niile Chukwu na ọlụ nkete Chukwu galụ ụwa eziokwu ọ bụrụ onye na-enye ya obi aṅụrị Chukwu chekete ekike galụ ụwa wee gwuwe oke na-egwu n'ụlọ ebe nwa akọrọ ụlọ ebe maka Chukwu chike egwu webụ na ndị pasiti unu na-agụ n'eziokwu ụmụnne m ndị Igbo imilikiti na-eji ụka tata ọ bụ na ba na-agụ unu onye a na-akpọ Morning Bright Star onye nwe a na-egwu ugwu unu kpọrọ Lucifer na-egwu ibe nwa n'ọnụ Igbo anyị na-asụ tata onye ka ndị Igbo kpọrọ ekwensu n'ụlọ nya bụ ekwensu onye nwe egwu a na-eti osita nwaọsa debe na ọ bụla ya nwe egwu ozemene nwe nsukwe nwa na-egwu na ọ bụla ya nwe egwugwu Oliver Dịkokwe ndị nwa na-egwu enwere egwu ndị niile unu malitile egwu na onwere onye nwe egwugwu Iberikenna nke nwa Chinyere Udoma na-eti ma nwa m Ugozie Okeke nke nwa ọ na-eti Gozie Okeke nwere egwugwu ndị nwe na-eti egwu n'obodo oyibo dịka ndị a na-akpọ 50 Cent nwanne Nwamari Ukeli wee tielu na Tupac wee nwere onye nwe egwugwu
egwu anyị na-eti tata ọgwa na-ekwensu nwe egwu ugwu ka anyị na-ekwu egwu na-etila elu ya bụ egwu anyị na-etila elu egwu ndị na-egwu adịgo mmanwụ na-akwa akwa wakwara ekwensu nwe egwu nne m na na-agbagharị ibe nwe agbagha maka na ọkwa ndị Chukwu kelegwu nyeli ọbụla aka ya ijeli wakwara Lucifer nwe egwu ndị ụka gwara ndị nwe eziokwu n'ụlọ nne m gbọdịka ma a na-analụ ụnyaahụ ana sọsọ ka anyị ketele na ya bụ egwu ọzọ nwa mgbagwo abụọ ka nkọlụ wee ekwensu ji nwere egwu nke isisi ọsịa na abụọ bụ ebe anyị bụrụ n'anya Chukwu kele ụwa kechela ekwensu were egwu wenye ya ekwensu bụ egwu ibe ọ bụ na o mere ebe egwugwu agwara m unu na mbụ anyị mepromotulu ekwensu kama na eziokwu anyị na-ekwu ka ibe si wee dị Chukwu kele mmadụ kechela ekwensu wee mee nye egwugwu ekwensu ọlụ ya ọ na-alụ bụzi etimegwu onye na-etili Chukwu egwu Chukwu cheche iche ngala ekwensu bido egwu Chukwu okike na-agbalị egwu n'ụlọ eketa ma na eziokwu ndị egwu na-eme mgbakọ ndị egwu na-eme tata na o bidola n'akaba wegwa n'aka ekwensu ka anya bụ mgbakọ ji wee bido n'ụlọ ụmụnne m ndị Igbo onye jele Igbo nya ka Igbo na-ekwulu gedonụ m ntị onye na-abụlụ ụzọ ụtọla atọ n'ụlọ agwa aka egwuo ntị ọzọ nwa mgbakọ abịala ụlọ egwugwu mgbe nwanna akọlụ ụlọ ekwensu na Chukwu ubi ya na Chukwu na-eme ọ na-adabalịba ihe ma n'ebe ọ bụ na ọzọ nwa mgbagwo abụọ na-etinyete egwu ya nwere m fansi ọtụtụ ndị na-akụlụ ọzọ mgbagwo aka n'egwu ele nwa ka ọ dịbe Chukwu ekele ejele bụọ ejelu Chukwu kele mgbe a na-egwu ọbụ na badụ n'otu iwe ntị atọfula ọbụ egwu ekwensu nweta nọ n'imebe Chukwu kele mmadụ na ọ nwere tenụ n'imebe ekwensu ụlọbezi ya na ekwensu elizugo n'oge eluwo na nyabụ ekwensu ga-achị na Northern Angel mbọsị bụlụ ugbo ya bụ ọmụmatụ na ọ bụla ọtata ka ndị nọọtụ ji kpaba ike nọọtụ etewe aka ndị nwa ji wee kpaba ikpe n'eluigwe ekwensu na Chukwu nọ n'eluigwe mgbe a na-egwu iwe nwa mgbe nwanna akọlụ ụnọ n'akụkọ ọgwanị ka o si wee mee ekwensu wee lụba n'ọnya ga-achị iwegbu dị ose ndị dibịa na-akpọ n'aba wee wewe Chukwu ekwensu na Chukwu wee bido ọgụ n'eluigwe Angel Michael wee bụrụ mma bịa ya na ndị Angel ndị ọzọ ba na ekwensu wee gbatụba awee nụkata ọgụ nụkatazie ya bụ ogwu egwu ụlọ nụnụ kolikoli n'ụlọ anụkata ọgụ Michael wee kwụlụ ọtọ wee bụrụ mma dị ike wee jeje n'ọbara nwa atụrụ wee bunye ite enu ya ekwensu wee lie mbọmbọ ya bụ ibe ekwensu meliri n'eluigwe wee wute Chukwu kele mmadụ wee jee wee ke ndị a na-akpọ Cherubim na Seraphim ndị nwa na-egwu ụkwọta dị n'elu wee kee ihe ndị nwa akpọrọ 24 elders wee kee 4 living creatures ha ncha nọ n'eluigwe wee gwa ndị mozi bọla abụọ unu ga na-agụ egwu unu ga na-atụ ọkpa ọcha ya na nke ole do na-agụ egwu wee gwa mmiri si mmiri bagwu egwu ugwe ọ gwara abịbịa dị n'ọbịa ha nchakụba aka n'ụlọ ọ gwara ụmụ nnụnụ bi n'igwe si ebe ncha gụbali ya egwu
chukwukali mmadụ iwe nnezi anya were egwu wee nye mmadụ iwe o ji menye bụ ibe ka ọ nala ekwensu nwe ikike ọ nala ekwensu bụ ikike eji eti egwu n'ụlọ ya bụ na achọba wakwa na ekwensu nwe egwu fansi n'ọnụ inwere n'egwu ekwensu dịka onwewo onye ka nji wee kwuo ejele enu ojela na be Igbo ogwu ekwensu nwe egwu na ma na amala ebe ama ọzọ nwa mgbagwo abụọ mmanwụ na-agụ arụ agụ unu wakwa na ekwensu nwe egwu na mụ na na-agbaghala ibe ma agbagha maka na ọgwado Chukwu kelegwu nyeli ọbụla aka ya ijele wakwado Lucifer nwe egwu ndị ụka gwara na ndị ụmụ eziokwu n'ụlọ nne m gbọdịka ma nna nala ụnyanwa na sọsọ ka anyị ketara na ya bụ ide mmanwụ na-agụ arọ anyị eziokwe n'Igbo osi selem gidigidi jeli wakome ka m were egwu wee jee kene ụmụnna m ndị be m na-amasị ọzọ ndị be m na-amasị ya na ndị be m na-atọ ụtọ akala aka bụ ibe a na-eme n'ụlọ ka m were egwu wee jee kene chifu native dọkịta Chukwudozie Nwangwu agwa ọgwụgwọ etiwegokwa aka agwa onye ọgbala dula nwa dibịa alụsị agwa nne m na nna nya na-emesi na ọ ga-adị mma omenala ga-adị ụka na aba ga-adịkwu ebe ọ bụba na abụ ọdịlu biko na nwere onye mere ibi ya njọ agwa ọkụkọ agwa onye ọba na ide mmiri agwabagana n'ụlọ egwu ma achọrọghị ọbịa nnekwute mmadụ nwekwana gị nwere Igbo bụ onwe ego nnekwute onye ọbala tụle bịa ndị na-egwugwu kpọtụrụ gị agwa ị na-agwa ara agba aka ị na-agwa oke wele ya eji eme nnekwu ọbala ọra agwa ọkụkọ Igbo bụ mmụọ na-atụ egwu na mmadụ abatisi egbenwụlọ ọkụ na kene na onye ọba niile iyi ojii biko na kene na agwa ka unu chebe ya okwu mmụọ egbu na agwa na kene na okwu mmadụ egbu na agwa ezigbote onye ọbala tụle nwere ibe mma agwaghị tata okwu nwe nna agwaghị bụ ụgwa na ogwu egwuchara egwu nwa iyi ya tose n'iyi akotule na mụji ọgbọ wọbụ na emesịa ị ga-abụ dibịa izizi ga-agba private jet n'ala Igbo yiyini ogwu nwa bụ ogwu egwuru wee nwa alụsị maka na ndị nwe mechara ibe bụ gwali n'ọgọ wee na ndị enyere ose na-abụ ọsị n'ọba na-abụzi inyelebuda ndị nwe enyere asị na ha na-abụ inyele ngwongwom wee jụọ egbebulu ugo wee n'enu oluo n'ọmụ igwe ọbụna ugo ka na-eme ngala agwa ọkụkọ iti wee gaa ke ya ji mgbe egwu nwasị ka nke na-echi High Chief Kenechukwu maowue nwoke mmanwụ n'ọdụ na-akpọ gị onye ọkụ ụzọ ọba bịa n'ọdụ na-akpọ gị nwanna ya eze bi ya n'ọdụ kpọtụlụ gị nwanna ya eze bi ya wegwana gị ka ọdụ na-akpọ nwanna ya eze bi ya gana na onye na ya eze na onwere iwe ọ na-eme nwanna ya eze na ọkụ ụzọ ọba gị bi ya onye bụ Chief Executive Officer Kenikedilik Nigeria Limited ọ na-eme ihe ndọsịrị na kemikal okemali onye nala n'otu wee jee bili n'otu na Kaduna wagwa n'ebe nwa ka ọ na-achụ ego ya nwanna ya eze bịa n'ọzọ na-akpọ gị
biko bataka n'ụzọ nnegwu nwaanyị na-etilenu nwamukene chukwu ka enwere ibe ga-emela ọzọ maka na ibe nji wee gwube na ndịrị na-etilegwu nwadokaba nwụrụ sigo agụ egwuola ọzọ n'ụlọ ọzọ nwa mgbagwo wee kowa egwugwu n'ụlọ nwamukene chukwu nwa na ya eze na n'ọba na bi ya nwam onye ọ bụ onye ọkụ ụzọ obi ya n'ọdụ na-akpọ gị ọgwani ndekwude ka mmanwụ ji wee du oputa ya egwa na-etile n'onye ka nji wee chọrọ ụbịa eji m ego nwa wee na-ekene ji dọfọ nwa m ji dọfọ igwe obi agba ego nkịtị bi ya n'ọdụ na-akpọ gị omife na mgbe na-enye ji dọfọ n'ọfọ magwa na onye ji ya nwoke mmanwụ gị bịa n'ọdụ na-akpọ gị ndekwude ka mmanwụ ji dị ebube bigo nwa m bịa n'egwu m gwagwa na ụmụ onye na ojiri ife ka isi bịa nwoke mmanwụ bịa gana na onye Enugu steeti ya ụlọ ndị ka ị nala ibili onye bụ chief executive officer agba ego nkịtị clothing Nigeria Limited Wanawa International agba ego nkịtị bi ya onye bụbu CEO agba ego nkịtị Farms Nigeria Limited ezigbo mmadụ ebi ya n'ọdụ na-akpọ gị eji mego nwa wee na-ekene Chukwu emelie Okeke onye ọbụ na ọga Chukwu emelie n'ọdụ na-akpọ gị nwa m Chukwu emelie alụsi ego ndị Igbo niile gị ka ọdụ na-akpọ gị ga n'ọgwani nne nwaanyị oge ite ewela oge ite nnekwu ego n'ọgwani nya bụ ibe na-edugu n'ụlọ alụsi ego ndị Igbo niile eji m egwu nwa wee na-ekene onye ọbala tụle dibịa Uchenna anya ntị onye ụka mụ obosi na ọdụ na-akpọ gị ekene na anya gwagwa na ogbuefi n'ude ogbuefi na ogbuefi ihe nna ogbuefi onye ọbala tụle agbụsi obosi na dibịa ekene na ụmụogolioko na ndị nọ ya iji aka mụ mmetali na nwa m agbụsi igwe na obosi ọbala tụle nwa dibịa alụsị bịa gana bịa weli nke gị ọzọ nwa mgbagwo akwansa nwoke obiọma kedu ka mmezi wee jesi obosi wee chezuo na ọgam High Chief Idi Akụ na-etigbu ilo eze na n'obosi nwabasị dị anya obi enu Chijioke nwa obi enu agwana kịta ịba n'obosi eze na-agaliwe egwu n'ụlọ Idi bịa gana Chijioke nwa obi enu onye ka anyị na-ekwu ọgwa na ite eji esi nkakwụ n'ụlọ ite eji esi nkakwụ na ide mmiri North and South eze na n'obosi bịa gana bịa tụrụ ugbo onye bụ ụzọ la nwanyị na mbido izizi a na-ekwu ọzọ nwa mgbagwo abụọ nwanyị chiri ọgbụgbọ akwụna eze na na-ekwu nya melegwu ụmụ ji wee rie nne tata eze na bịa onye dike nwụrụ a na-atụrụ ụjọ nwabasị dị anya obi enu eze na bụ nnekwu mmanwụ na-ekena na ụmụogolioko a na-ekwu iwe nwa onye bụ Chief Executive Officer CJ Ọtọ Merchandise Nigeria Limited eze n'obosi ọzọ nwa mgbagwo ekene gị nke na-edozi n'ọmụmụ na genebu kamelayi n'egwugwu ebe ọ bụ na ya amawolu na ekwensu nwe egwu n'ụlọ onye na-eshi nga eshizi na n'ọgwa na ekwensu nwe egwugwu ọzọ nwa mgbagwo abụọ anyị akọla ụwa onye nwe egwu m wagwa na ekwensu nwe egwu na mụ na na-agbaghala iwe ma agbagha maka na ọgwa na Chukwu kelegwu nyere ọbụla aka ya
ga jeli jeli wagwani Lucifer nwe egwu ndị ụka gwabani ndị nwe eziokwu n'ụlọ nne m gbọdị ka ma nna nalụ onye nwana sọsọ ka anyị ketele na ya bụ egwu